Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, one more boy Eze-Ana go cheat to Bonorite, or before Makatubo. Abumoni is in church, we go cheat to na temple. And then I bar for family, look as all more with teacher. Abukas money is in church, Northern Restoration, Evangelical Mission. Bronian Basso is ordinary. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. No, but you no go one case yoku. It's your why you webia. Bo. All you need to know about Uke. Yes. All you need to know about Uke. We don't know why. Now we show why you are. Gidi Uke. Uke be hendaba. Uke be hodachi. Uke mo challenges of life beyond their control. Those unforeseeable circumstances beyond their control. That is okay. Those things will set back to you. That is okay. When I took Uncle Wale go your money again, then when he had a book more book madam. I will catching and dote. I will catching you. Oh, will catching a madam betaro. Now I want to run a temple. O nwere ndị uke anyị na-eke eke asị ka ekere onye ahụ uke nwee ndị uke anyị na-achụpụrụ aja ọ na family ebi na-editamine ụdị uke dị ihe anwa ihe ọdachi ihe butere ya maka na ịmarụ the root cause of the problem ịmarụ ndị a ga-achụrụ aja na etu a ga-esi mee mbana wee sụọ mbana nne ihe nna agwa gị Nwachukwu na-ege ntị bụ na aga na-achụrịrị aja uke aga na-achụrịrị aja maka na nwere okpuru obi ọbụla na-achụ aja ihe na-efunarị mana before anyị gabara iru na nkụzi a echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa na-aga n'iru ọnwa June n'aha mmadụ dum ndị niile sonyere anyị n'isi ụtụtụ a ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the world, the friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and the consecrated group. Na ndị ọzọ na-esonyela all over the world. Anyị ga-achụgodo aja wee ruo n'ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri je chụọ aja. Kparata na temple chụọ aja to entities of powers n'aha mmadụ niile. Kekwazi uke n'aha mmadụ niile. We started this group ritual over 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media or even in the radio TV. Maka na draw necessary. But I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Yes. Ihe ahụ enwere ike imewu n'onwe gị. Marụ na ọ dị mkpa na ị na-achụkwa aja ọnụ wuti ndị gị na ha so, ndị mmadụ, ka o wee dịrị gị mfe. Group can come together and work for one purpose. So ọ bụrụ na ị dị interested iso na aja a na-achụ n'igwe n'ọnwa ọbụla, chat ya m na WhatsApp, forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi ganye n'ọnwa ahụ. Ọ bụrụ na ị dị interested ma ọ bụrụ nwere ajụjụ iwe na nkụzi ya anụ taa ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, chat ya m na WhatsApp 0805 7837672 ma ọ bụ 0813 8243871. Ị na-anya na screen gị ga na-afụ nọmba mkpọrọ. Na ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị bịa ka anyị kwuo maka uke. I will say na uke is inevitable. As long as you are living in this gross material world, uke is inevitable because we are living in a challenging world, competitive world. And I'm here to tell you that as long as you are living in this gross material world, if there is no challenge, there won't be any champion. Yes. If there is no test, there won't be any testimony. But I want to tell you now, those things are inevitable, challenges of life. Mana enwere part of challenges of life, they are avoidable. When nke mmadụ ji aka ekotara onwe, maka ndị Igbo na-atụ ilu sị na onye ekotara ọgọdị ekotara ya. Yes, anyị bịa ka anyị kwuo maka ya bụ ihe ndị a anyị kotara onwe anyị. Yes, anyị ghọtara agbara wuo onwe anyị. Ma ọ bụ nke mmadụ akụ mmụọ mmadụ gbapụrụ. Maka dịka si gwa gị na anyị bi n'ụwa competitive world.
ụwa dupụtara n'anya mmiri, ụwa ekwuru na anya ukwu nọ. Ụwa bụ survival of the fittest. Nyawa agbakọ na nkịtị mgbe ọnọdụ gị adọzi etu o kwesịrị ịdị. Onye gụwa bụ egwu mgbe ihe egwu na ha ịma mgbe ọnọdụ gị adịrọ mma. Agbakọ na nkịtị, a continue kwara na-eme the same thing over and over times and expect a different result. Or not possible. You must always do the needful. Yere ka anyị na-ekwu maka ya. Anyị na-ekwu na ndị uke nwere uke si na ndị otu, nwee uke si na chi na ihe si n'iyi ụwa, nwee uke si na nke imetara onwe gị. Anyị ga-ewe one by one. O nwere uke nwere ike isi na chi gị, ma ọ bụ uke nwere ike isi na ndị otu gị, maka n'ihi na akpara akpa. Before you are here, e nwere some certain level of agreement reached with chi gị na ndị otu gị before ị bịawa. E nwekwaziri nke si n'iyi ụwa, ihe ị ṅụrụ n'ụwa mbụ gị. Ya na-afụ gị na ndị mmadụ na-ekwu okwu, onye agha asị na ụwa ya asaa ọzọ na ya ma emenata nka ma na ya emenata nka, ọ bara n'iyi, okwu ekwucha ṅụọ iyi. So o nwere ụfọdụ iyi ị ṅụrụ n'ụwa mbụ gị, ya bụ idivieti ya na ya o bute mpịawa azụ. O nwere ndị chi ha si na ihe chi ha na-asọ, dịka nkụzi anyị kọwa yesterday, wee baa na ihe a bụ ihe chi gị na-asọ. Ị ga-amarịrị nsọ chi gị, mara nsọ ndị otu gị na nsọ agwụ gị. Ị ga-amụ ya maka ihe na nwatakịrị ọbụla that refuses to learn the language of his parents will only blame his or himself, because it's a matter of time that particular child will be isolated. It's the duty of you as a human spirit to learn the language of the spirit. Maka na ịbụ mmụọ, Chukwu bụkwazi mmụọ. So ịchọ ka gị na ndị ụwa mmụọ na-akparị, igbe ya na-ebi ndụ na mmụọ, hapụ ndụ anụ arụ. Yes. So ihe na-ekwu maka ya bụ na o nwere ihe bụ ihe chi gị na ndị otu gị na-asọ, and ọ bụrụ na ịsọrọ ya, o butere uke. Ka m gbara onwe m atọ, agwara m gị na m nwere onwe m I don't take alcohol. Yes. Ọ bụrụ na m ma emetụ ime just ka mmetụ niile, ma once in a while occasional drinker. Now ọ bụrụ na decide ya ka ṅụọ mmanya etu ndị ọzọ si aṅụ to stupor, ọ ghọrọ m another thing. Ịghọtara ya? So mmadụ ama afacha kpacha anya fie aka anya na aka na abụ n'anya tinye asị ka o tinye onwe na nsogbu. Etu a ka ọ dị chi gị na mmụọ nsọ gị, o nwere ihe ha na-asọ. Isi na ka ime na ndị ọzọ mere, maka na oke soro ngwere gbaa mmiri, ọkọcha ngwere na ọma aka oke. So ọ bụrụ na mgbe ọ bụ na ị divietiri ime ihe agha asịrị gị mee, iresi ibu o buru ha ọ bụ lala, a ga-apịawa gị azụ. Ịghọtara ya? Ọ nọ ka nwatakịrị that refuses to follow the path of our advice of his parents will receive mpịawa azụ n'ụdị dị iche iche. O nwere ike ireceive kwu disowning. Ịghọtara ya? Etu a ka ọ dị gị na ndị otu gị. Mgbe ọ bụ na ị hapụrụ ihe ị kwesịrị ime na-eme ihe ọzọ, ị ga-ereceive mpịawa azụ. Maka na ancient book say you cannot spare the cane and spoil the child. Mgbe anwa chi gị na mmụọ nsọ chi gị na ndị otu gị na-apịawa gị azụ, abụrụ na ha akpọrọ gị asị, kama a na-apịa gị ka ireceive sense, ka akwụnye gị n'ọkụ. Ịghọtara ya? Ka emee gị ka ịkpawa agwa etu ị kwesịrị isi kpa. Ụdị ihe na-etu anwa. So mana mgbe anwa a na-apịa gị ya, because ị ghọtara, you don't see beyond your nose. Ị mara na ihe a na-apịara gị ya bụ ka o wee dịrị gị mma. I remember when I was growing up. I remember during our time, I remember the Indomie generation. And I say, where they like a kute. During our own time, I was and I go twice. In my reason, Maki and Anu police may has memena. More we keep what bad company as a keep. In the Jabata, I walk about. It was why looking guy. Mana broketa, no, don't do this. Is a child abuse. However, like a kute. That is the problem. So, so now, na 21st century. That I pass over here, I was over yourself. But I like a kuten. Walk at Yaka Haji number. Whenever you deviate
from that original plan set goals gị na ha nwere na mmụọ before ịbịawa n'ụwa. They will bulala you. Mgbe ahụ ha na-ebulala gị, o nwere ndị bulala nke ha bụ na ha ga-anapụ ihe ha ji dị ebube. O nwere ike ọ bụrụ biznes, o nwere ike ọ bụrụ agara ofubo ego. O nwere ndị bụ na-arụ ike ha ka a ga-anapụ ha. Ewere arụ ike ha na-eme jonjoroko. Enwere ike atụọ ya n'ọrịa mgbe ahụ pụta n'oge nọ na-eme. Ụfọdụ ụkwa na-aga anapụ ha ihe ha na-enye ha obi aṅụrị na ndụ a. O nwere ike ịbụ marriage, o nwere ike ịbụ ọmụmụ, o nwere ike ịbụ mmadụ ikwe na ka ụmụ mmụọ jide aka agbanyere gị ọgwụ, maka na agbanyere gị ọgwụ agbanyere gị overdose. Mana ijiri aka gbara ọgwụ mmụọ ọbara gị. So gịnị ka ndị na-ekwu maka ya? Na those things a na-eme nwelu ihe dị na ndị otu gị kpalụ nọ ihe ị ga-aje ka ime n'ụwa. Enwere ihe a na-akpọ JD. Yes, job descriptions. So enwere job description enyere gị n'ụwa mmụọ before ị bịa n'ụwa mmadụ. So mgbe ọ bụla ị deviate for that job description, you will be penalized. Ọ dị ka onye na-arụ na company. Wee nye ya JD, job description. You will fail lụọ ime that your job description, you will be penalized. Mpịọdị. So etu a ka ọ dị n'ụwa mmadụ. So mgbe ahụ ha na-epenalize gị, ha na-ewetara gị bụ uke. Mana maka ihe na ndị na-ewetara onye bụ uke m ndị gị na ha so. Ndị si na ndị otu gị, ndị si n'iyi ụwa, ndị si na chi gị. Ihe anyị na-eme ụdị abụọ aja ka anyị na-achụpụ wee kwụọ fine. Ọnọdụ ka road safety abụrụ our enemies, alright? Mgbe itinye road seat belt, mgbe imere ihe ị kwesịrị ime, road safety officer wee kwụsị gị. Ihe ị ga-eme bụ penalize ya gị, gwa gị fine ya akwụ. Ịkwụcha fine ahụ ka e wee dọọ gị aka na ntị jebere onwe gị. Ntị ọ dị, they are not your enemy. O nwere mana ndị road safety abụrụ ya enemy, mana ha na-ewetara uke ọkwa eziokwu. At least they stop your movement. They delay you. Okay, delay. Mana o nwere uke bụ nke ọjọọ ya. Uke bụ nke ọjọọ ya bụ travel anyị na-eme wee dana n'aka ndị amrọba, ndị kidnapper. Ka bụ nke ọjọọ. Ifo ka nsi wee were ihe na-eme n'ụwa wee maara gị atụ. Yes. So ọ bụrụ na mmụọ na anyị gbagidere afọ ya gbata afa na ihe butere uke na ndụ gị bụ nke si na chi, nke si ndị ụwa, nke si na ya spiritual associate, maọbụ nke si na ndị mmiri gị, ihe anyị na-eme ewe aja ka anyị na-achụpụ. Maka na uke a abụrụ for bad. Uke a bụ ka i wee kwụrụ n'ihu ọrụ. Uke a bụ ka e wee kwụnye gị n'ọkụ. Uke a for ya good. Mana o nwere uke ọzọ si n'aka ajọ mmụọ maọbụ ajọ mmadụ nke agbapụrụ n'aka. Uke si agbapụrụ n'iyi ụwa. Uke agbapụrụ na si n'aka ndị amosu to destroy you. Uke agbapụrụ through casting of spell. Ọgwụ agwọrọ agwọ, echiche ejere eje na okwu ekwubiri ekwubi. Ka bụ negative. Maka na uke ha na-aghọta bụ to destroy you is no benefit. So uke nke a anyị na-eke eke. So ịfụna ka anyị si arụ ụzọ ọrụ na abụọ. O nwere uke ahụ uke achịfụrụ acha nke bụ ndị otu. Positive uke, let me put it this way. Uke ndị ahụ ka e wee mee ka ekwenye n'ọkụ ka ị banye na line positive. Mana negative uke bụ uke ndị a na-abịara gị mana ọ to destroy you, and uke a si n'aka ndị ilo. Ka a na-eke eke. Ọ na-aghọtara ya. Ndị maara nkụzi mana nna ala ka ihe ọmụmaatụ ka m were portray my point ka i wee ghọta ya nke ọma. Ihe anyị ji eme ewu na anyị chọrọ ka anyị carry everybody along, ma ndị nọ na spiritual kindergarten, primary, nursery, na ndị nọ na primary wee karịkwazie on ndị nọ na mahadum, ndị dịgo knowledgeable. So ihe na-achịkọwara gị bụ all spiritualist gị, dibịa gị ka ọ gbara afa gị ama na ọ bụ achụ uke ka a ga-achụrụ gị ma ọ bụ na ya ekere uke. Nwere ihe mmụta. Gịnị ka m na-ekwu? Nwanne kewekwa uke. Uke bụ ọrụ a na-alụ from time to time. Ma ihe ọ bụ ihe kpatara ya na ọ bụrụ na ihe nchi na-ata agwụrọ na nchi a na-ezu ike, ọnya ka o ji dị mma na ịga na-esonye na fraternity, sonye na grupu, ya nwee grupu gị na ha so, nye nwee ọta na-ekwubiri gị okwu, like ndị nọ na temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, friends of the temple and the consecrated group. N'ọnwa ọbụla we watch their back, we tụọrọ ha agenda when necessary. So ị kwesịrị inwe grupu, maka na isi ka ị na-achụ ya individually or your own, ọ ga-eme gị spend their more. Mana nke group nwere ike ị na-achụgoro nke personal, ọ bụrụ once in a while. Mana nke group nwere ike ịda contribute peanuts
together emekọta ya ọnụ. Ha ma chịkọwara etu spirituality a ga-esi dịrị ife. Yes. So mana ị mara n'ihe gbasara uke, as long as ị nọ na this world, challenges ga na-abịa. Otu n'aka ndị otu gị maka na ide eme ihe a chọrọ ka ime. Ochi n'aka ndị ntachi obi, ndị anya ụfụ, ndị ekworo na ndị anya. Si n'aka ndị amụsụ. Yes. So a ga na-eke ha. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalị gị family, chat ya m na WhatsApp. WhatsApp number iji nweta m bụ 0805 7837672. I repeat, 0805 7837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe ike na-esi n'aka ya bịa. Ekwuo m okwu ngozi n'isi nwoke n'isi nwaanyị. Ndị niile anyị na ha so. A sị na ọmaka ya emere ụnụ. A sị m na kekaka ya amakwa n'ụnụ na tiji ya ama ọnụ. A sị m na onye fụrụ ụnụ na-atụ ufere amapụziri ọnụ na-apụ ya n'ukwu. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be favored. May you be protected. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egburu oje eji wee chụọ aja, emechaa na ọ ya ekwu ome. Udo chi ya.